ebe ị chọrọ ọga ego a ka ya faf gịnị ka ị chọrọ all of you begin to chat money. Louder. Shout it. Nwanyi obi aka oke nne nwanyị anyanwụ na-agbara gbasiri ego ebe chọrọ call that money month of August ka a na-ekwu onye na-enwere ego ada akwụta ite ọ bụrụ na pasọ onye na-ana ite ị nwere ego